mmanụ ngwa anyị alaghachila mana ọ bụrụ ugbu a ka ị na-esonyere anyị ọ ka bụkwa ụtụtụ ọmanụ na ihe ụlọ ọrụ mgbasa ozi ahụ ebe anyị si akụpụtara gị nkwa dị iche iche a na-akpọ ya isi mbido telivishọn isi mbido Igbo telivishọn ọ dị mma ihe mmemme a bụ ụtụtụ ọmanụ ọ bụ gịnị bụ isiokwu anyị na-akpata ụmụaka nwere naanị nne ma ọ bụ naanị nna bekee na-akpọ ya single parenthood ụmụ ihe niile dị iche iche ihe na-ebute ihe ọ na-ebute nakwa gịnị etu esi akwa ya bụ onye ukwu wara etu esi agwọ ya anyị ga-akọcha ndị ahụ chetakwa na ebe ọ bụla anyị kwụsịrị nke a bụ nnọọ isiokwu anyị achọghị ịbụ ya ụbụ anyị chọrọ iji nwayọọ na-eri dịka akpụ na ezigbo ofe ofe Owere ebe anyị kwụsịrị anyị ebidokwa kọtọpụrụ gị ya n'izuụka na-abịa abịa n'ihi na ihe a bụkwa nnọọ ihe anyị ga-etinye ọnụ ka anyị mara ka a ga-esi na-agbalahụ ya tụmadị na ndụ ndị Igbo ụmụaka kwesịrị ha bịa ha nwee nne ha enwee nna ọ dị mma anyị akọọla ọtụtụ ihe na-ebute mana ọ dị m ka ọ fọkwara ịma na abịakwa n'ezinụlọ o nwere mgbagbu ahụ o nwere nwaanyị a ga-alụta ọ bụrụ na ọ na-akacha njọ izu ochi ahịa mgbe ahụ ma o nwere ihe ọjọọ i mere a ga-eduru gị eduru ndị obodo ga-etinye aka duna gị wụrụ na di ya si na ọ chọrọ duna gị ebe nna gị ya bụ mebie afọ ezinụlọ ahụ ka ahụ bụ eziokwu ma ọ bụ nwoke o nwere nwoke be anyị mma lụrụ nwaanyị ikpeazụ ya bịa na-enyezie nsogbu nke ka nwoke nwụọ ọnwụ ike ọ naghị ekwe nwoke ka ọ ṅụrụ mmiri dowe iko n'ihi na ọ bụ ajọ nwaanyị ha ọ bụghị onye kwuo ya bọtụlụ ya efuo mana na-enwekwa ajọ nwoke a nakwa enwe ajọ nwoke mana ịma omenala ihe o ji dị mma na omenala bụ ihe a na-achọ ọ na-aka mma na ndị nwoke ọ na-adabara ndị nwoke karịa ndị nwaanyị ị gaghị asịkwa maka na ịma na ọ ebe ha ka ị bịara ihe na ha na-eme ihe ha ga-eme ka ọ dịrị ha mma mana ndị ọcha kpọdoro isi n'ala ndị ọcha mere nke ha ọ na-adabara ụmụ nwaanyị ọ ya ka ndị ọlọrọ ọhụrụ ya na-ekwuzi ka amaka ya esi mee ya ọ dịrị onye mma ọ dịrị nwoke ma ọ dịrị nwaanyị mma o nwere nwoke kwa dịka isi na-ekwu o nwere nwoke ga-enwe agwa ọjọọ ga-eme nwaanyị amarọ tupu ọ nụọ ya ọlụzie ọ chọpụtazido agwa ọjọọ ahụ ọ gaghị anọrinwu ọjụwa ya ala ọ dị egwu ọ na-akacha njọ na ndị afọ tata alụwala tata tụrụ gị ime mana asị na na-enwe ndidi jụọ ese ihe ajụpụta ma ọwụwa nwezinụlọ ga-achọ ịga lụọ nwaanyị abịa sị na ezinụlọ ahụ na ara na-agbakarị nwaanyị ha ndị nwada ha onye chi ịga na si agakwa ma ha na-ajụ na ajụjụ ị gaghị na-abịa na ka esi aja ajụ mgbe ahụ na ike gaa na mba dị nso ma ezinụlọ ọzọ dị nso ajụcha ajụjụ anaghị ajụ ese na-ajụ achọpụtara ụlọ asị na agbụrụ ndị agbụrụ ndị ara onye chi ịbịa na-achọ asị ya mba ọ na-emekwa ụmụ nwaanyị ha na ha alụ di mana nke ahụ bụ ihe mgbe ochie n'ihi na igwe anyị ugbu a ụfọdụ ndị kpọrọ ezinụlọ ahụ asị ga-ewere ohere ahụ kọtọọ ndị ahụ si gị azọikwala ịzọikwa ihe mere gị aka ma adịkwa o nwere ike nwere ihe na-eme ndị ahụ ọ bụrụcha ihe ndị Igbo mana o nwere ndị bụ na nwunye ha na-apụta nnọọ n'isi ụtụtụ si na ha achọzighị ịlụ na nwoke nwekwaghị ego na ego ya agwụla o nwere nwaanyị ga-abata na ezinụlọ mgbe ahụ n'ịma na anweghị onye na-emetụ ibe ya aka tupu a na-alụ ịbịarụzie hụzie na nwoke bịazie ọ sị gị na isi ya ka ọ bịa nọ ebe nọ ka unu ihe na-akwa ọ sị gị mba na ọ n'ala ka ya chọrọ ihi mgbe ọ ga-eme ihe ofu ụzọ ụka mee ya nke abụọ ịkwata nne gị na nna gị sirikwa ihe na-ahụ abịa tinyewere anya na ya mara kama nwoke ahụ zuru ezu nwaanyị chọpụtazi na nwoke zuru ezu ọ sị gịrị ka ya na-eche ihe na-akọ nke metụtara ụmụ nwoke ekwa ịhụbeghị nwaanyị tetere ụra o nwere ụmụ nwaanyị bụ na mana ọ dịkwaghị mma o ha nọrọ na di anya ha na-aga 440 ebere m na-emere o nwere ihe esi ihe ọhụrụ ọ na-asị ihe ọwụtalị ka ọ gịnị ọsọ ụrọkwa ya nwe ọrụ ọgwụ agaghị ere gị dọdọ mana ihe a bụkwa ọ bụ eziokwu ọtụtụ ihe dị iche iche ihe ndị be anyị na-anaghị eche bụ kedu ihe ọ ga-ebutere
ụmụaka maka nnọdụ ma na-echekere maka ụmụaka ọkacha nke ụmụaka ịma mgbe gboo a na-echetere ụmụaka karịa nka ndị ugbu a si eche anaghị echete maka ụmụaka anaghị echete ya ka ndị mgbe gboo ọkụ ya ndị nke ugbu a ihe ga-asị na ha ga-akwa ha ji ego ha ga-akwụ nwa akwụkwọ ha ga-azụ ụmụaka ahụ chefuo na nwoke nwere ọrụ ọ na-arụ n'ezinụlọ nwaanyị nwere ọrụ ọ na-arụ ka mbụ eziokwu nke ọ ga-awụ gị na nwa na nna ya sowe okwu ọgbagara nna ya nna ya dụọ ya ọdụ isi ya jụkwa oyi mana ụmụ ụdị ajụjụ nwa gị nwoke ga na-ajụ gị dịka onye nne ị maghị ka ya esesa ya maka na ọfụrọ nna ya ka ọ jụọ ya ọfụghị nna ya ka ọ jụọ maka ọ naanị nna nwere ike ịsali ọrụkwanụ nwatakịrị azụrụ ọfụma ọ gazi ga na-ajụ ya ndị ọyị ya akwa mana ihe ọ na ha kụziri ya ka ọ ga-ewere ka mbụ eziokwu kedu maka omenala ndị mbụ na-enwe a na-alụ karịa otu nwaanyị o nwere ndị na-alụ ụmụ nwaanyị 3 ụmụ nwaanyị 4 ụmụ nwaanyị 5 o nwere nna m ochie lụrụ ụmụ nwaanyị 9 ọ ga-anọ nwụọ ọ ga-anwụfu ele ihe ọ ga-eji nwụfu otu nwaanyị naanị otu adịghị mfe fọzie ebe ị lụrụ 2 na 3 na gwadị m ka ọ ga-esi o si alụ ha ọkwa ya nwazi ike dị ya ga-alụta ụmụaka niile ahụ aghọzie ndị nwere naanị nne onweghị nna na-agbọja atụrụ taba ihe ọwụnụ anọ ga-awụ agwa dị iche iche ga-apụtawa n'ime ya maka onye agha na-asụ anya ka agbọjani o nwere ndị gachi okwu nna ha pụta asachọrọkwa ka nna gị nụ ka onye ya asọzi anya agwa dị iche iche ya pụtawa o nwekwara ụta dịrị ụmụ nwoke o nwere ụmụ nwoke ụfọdụ nke a nwere bekee na-akpọ careless moment of pleasure sụpụ ya ọ dị mma ụmụ nwoke bụ na ọgịji abaraka echerakwa na ahụ nka ma nwoke ahụ na-aga kpagawo ndị ji gị ahụ na ha na-aga tụọ dị ilu ahụ ọzọ ọgịji abaraka chetakwa ahụ nka gị ka bụ ilu ndị Owere ọ dị mma e nwere ọtụtụ ndị bụ na ọ bụ nnọọ ụdị ọnọdụ a ka ha hụrụ onwe ha n'ime ya ụmụ nwoke ụfọdụ anya ha anaghị anọ ofu ebe ihe ọbụla mara akwa anaghị agafe ha n'ihu ha anaghị echete na echi dị ime nwatakịrị ahụ ị gara kpọrọ sị ka unu nwee good time tutu ị mara ihe na-eme afọ ime apụtala amụrụ nwa dobe nke abụghị nke ka aga ọ bụghị ndị nọ n'ime obodo amachaghị maka nke a na-akpọ abortion onye na-ekwu nwekwara ike o ji nwaanyị gasị ka ọ ga mecharatụ ọ bazie ma ọ bụ ụmụaka ndị na-adịbeghị njikere ịlụ nwaanyị ị ga mechara tupu ị mara ihe na-eme nwatakịrị adịla afọ ime mụrụ nwa dowe ọ ya na ofu nwoke ga na-azụ azụ n'ụmụaka ịmakwado ịmụpụtaghala nwa wa amụghị amụ n'ihi ịmụtaghala amụta pịam ya etoro na-aga ị nọghị ya ka ị mara ka o si eto ka o nwee ndụmọdụ ị nwere inye ka inye aka ụdị ụfọdụ ihe dịka nke a na-awa adosere nne na nna ha azụwazi agadi nwoke na agadi nwaanyị na-azụzere gị obere ngwa leenụ nke na-ewu ugbu a nne nke a na-akpọ bebi mama maọbụ bebi papa kwa ihe na-ewu ugbu a ọ bụkwaghị ihe ọjọọ ọkwa nke a ndị na-agụ egwu ndị na-akọ nke a bụ akụkọ maka izu ụka ọzọ anyị ga-akpa ya nnọọ dịka isiokwu bebi mama na bebi papa ọkwa nna nwa na nne nwa a na-emezi ya dịka a ga-asị n'ọnụ ya dịka obodo nabataziri ya dịka ihe ọma na ọ dịka obodo nabatara ya ikwu ọsị gị no that's my baby mama my baby papa ọ bụ gịnị ka ọ pụtara ụmụaka nọrọ naanị nna ha na nna ha ebiri ma ọ bụ ha naanị ha na nne ha ebiri maka ụfọdụ ndị ntorobịa na-alụbeghị nwaanyị ma ọ bụ di ana m emekwa ha anya ọkụ n'ihi na ụwa emebiele nke amakwaghị ka esi eme ugbu a nne ụfọdụ ihe bụbu arụ bụzi ụmụ ihe a na-anabata anụ na asị na ihe ọjọọ gba afọ ọ bụrụ omenanị ọ dịghị mma ọ jọgburu onwe ya ọ ya mere ji na-amụta agwa dị iche iche na afụ ụmụaka kịta na onwe nke ị ga-afụ na-asị nwa ya na ịmakwa nne ma nne ka ebe si tụta nwa ka onye oyiri onye hụkwa nne onye hụ nna na-agwa eziokwu nne azụghị azụ ọ dị egwu ọ dị mma ka anyị na-aga n'ihu ka anyị ga-aba ịkọta ụfọdụ ihe ọ na-ebute
ihe ndị na-adịghị mma n'anya. O nwekwara ụfọdụ ihe ịmakwa bịakwa na ezinụlọ ọrụ nwa a gara aga kute ekute ma ọ bụ nke sọsọ nne ya mụtara ọwụ ha na agbụrụ ọbara ọwụ nwoke si n'ezinụlọ ahụ mụtara ya anabata nwa ahụ nọrọ ịma ọ na-enye nsogbu na ezinụlọ ahụ nwere ike nabata ya kama abịakwa n'ime obodo ha ga-ekwenyekwere ugwu dịrị ha ga-enyekwa ya ma ala ma ihe a na-azọ azọ dịka eze ma ọ gịnị dịrị nwa ahụ. Nke ahụ bụ ihe anyị ga-atụ ọnụ ugbu a dịka anyị na-aba na mpaghara anyị ga-akọrọ unu ihe ọ na-ebute ihe ụdị ọnọdụ ahụ na-ebute. Oyibo na-asị stigma. The effects because the nwata gị ga-ebu ya na-akpagharị. Ọ dịkwa egwu. Ọ bụ na otu n'ihe ụdị ọnọdụ a na-ebute ọ bụ ya ka ị na-achọ ịkọ. Ọ ya ka ọ na-ebute. Mgbe ahụ ọwụhụ nna gị ọwụhụ onye ime ezinụlọ ahụ tụwara ime nne gị o bụ nwa bata ma ọ dị ime aga lụta ma ọ mụgo ofu nwa kpọrọzie ya bata na-azụzi ya nwee ihe ga-eme ka obodo ahụ nabata nwa ahụ dịka nwa afọ. O nwere ihe na-akpọ ịtụ mmadụ atụ, o nwere ihe ga-eme a na-atụ ya atụ. Ọ dị mma kpụrụ ya bụ okwu n'ọnụ ka anyị mee gịnị ka anyị gbaruokwa n'ọdụ ahịa onye ọzọ ga were obere ozi ma gbarịakwa egwu ihe ọbụla o nwekwa ihe ị chọrọ ime gakwa ugbu a gaa mee ya n'ihi na anyị laghachi anyị ga-aga n'ihu kọọkwa ọtụtụ ihe ndị ọzọ na-adịchaghị mma n'ahụ ya bụ ụdị ọnọdụ na-ebute. Anyị gaa n'ihu biko nọrọ ebe ị nọ jide nnọọ ya bụ ụkwa ka anyị weta aka ya na ya ga-eso. Ọ ka bụ ụtụtụ ọmanụ n'isi mbido telivishọn.